ezi Chineke anyị gị chi na-adị ndụ ruo mgbe ebighị ebi, onye mbụ na onye ikpeazụ, ọkwa ọkụ o buru ụzọ, ama amacha amacha, gị bụ ọgbara ụwagharị esi ngọ, ọgbara nkịtị na okwu juru n'ọnụ ya, ọgbọgụ nwa ogbenye mee n'aka ya, onye dịka gị. Arụ anyị niile bụrụ sọ ọnụ, asị aka zuo anyị arụ niile, asịkwarị na anyị ewere ngwa egwu niile dị n'ụwa ma n'igwe, o zughị iji nye gị ekele n'ihe na-arụ n'ime ndụ anyị. Ma otu ọ dị, abụ otu ka anyị jiri bịa, imeela nna m.
so nara mbulelu ọdụm ebo Juda nna nara ekele o nara otito anyị o nara mbulelu ọgbọgụ ogbenye nna nara ekele o nara otito anyị o nara mbulelu mmadụ 10 nke Jizọs gwara ọrịa bụ ndị o mere ka ha nwere onwe ha, ma naanị ofu onye bịara nye ekele, o wee gbarụ anyị rujuo amasị. Mmadụ 10 ka m mere ka ha nwere onwe ha, ma naanị ofu onye bịara nye ekele, ite naanị ole ha. Ọlụ ebe dị iche iche ka Chineke na-alụ n'ime ndụ anyị, ma ụfọdụ anyị anaghị ahụ mkpa ọ dị bụ inye Chineke ekele n'ihe ọma niile. Mmiri amala lili nkwute jọgburu onwe ya, ikele ome mma o mekwa ọzọ. Enye gị maọbụ mere gị, nye na-ekele, n'ihi na ekele bụ ezi omume. Mgbe ị na-ewepụta nye maọbụ mara ọlụ dịrị gị na nzukọ Kraịst, ị na-ekele. Mgbe ị na-agbasa ezi omume nye mmadụ ibe gị, nke a bụkwa ezi ekele. Ma ikwesị ntụkwasị obi nye Chineke anyị bụ ekele kacha ukwuu n'eluigwe. Obuhoro gị agha, ị bịara kelee.
cheta na Jizọs Kraịst abịaghị ka ejere ya ozi kama ka o jee ozi, o wee were ndụ ya nye ka e wee gbapụta mụ na gị. N'ihi na mmadụ kpafuru ndị mmehie chọrọ onye mgbapụta, bụrụkwa ndị eji eji na-achọ ụzọ inwere onwe ha, ma bụrụkwa ndị nwụrụ anwụ na mmehie na-achọ ụzọ ịdị ndụ ọzọ. Ma Jizọs Kraịst bụ naanị onye tozuru oke ime nke a, n'ihi ịhụnanya ya dị oke ọnụ ahịa, o wee nwa n'obe, onye ezi omume wee nwa n'ihi ndị ajọ omume, ka anyị na Chineke wee dị n'udo. Jizọs eze onye mere nke a, anyị na-asị ekele, nsọpụrụ, otuto na mbuli elu dịrị aha nsọ gị. Ịdị mma, ịdị ebube, ịdịkwa anyị ụtọ, onye na-abịa ọzọ ịkpọrọ anyị laa. We can't thank you enough, Lord. Forever shall we continue to sing praises unto your holy name, because you are good and you are loved. You are wonderful, you are marvelous. You are excellent and you are Lord. You are holy and true. There is nothing, just nothing, as Romans 8:38-39 stipulates, that nothing can be able to separate us from the love of God, which is in Christ Jesus our Lord. Amen. We praise you forevermore. We praise you forevermore. We praise you, Father. We praise you, Savior. We praise you forevermore. Oh, we praise you, Jesus. We praise you, Jesus. We praise you forevermore.
and say amen. Amen. Rise up and say amen. Are you a winner? Rise up and say amen. Amen. Rise up and say Are amen. you a winner? Brother, rise up and say